ụmụnne m ndị Igbo Igbo bụ Igbo asị m ka nkenekwu n'ụbọchị nke taata maka na ọ nwere ozi dị mkpa ibu wee bịa maka na ozi ebu bata n'ụbọchị ahụ gwa m ụlọ na afọ nke anọ anyị bata bụ ihe ọma ya emela onye ọbụla maka na onye ọbụla akwụwa ha aka ya ọtọ anyị wee weta ka isi ya na chanel a ndị chọkwanụ ka ihe dị mma anyị wetakwa ka isi ya na chanel a maka na ọ bụla o si na dị anyị si ihe ọma ya emela onye ọbụla maka na o nwego nwanne anyị nwoke pụta mbọsị gara aga wee na-ekwu okwu kwuchaa maka nkwa okwu maka ndị akwa ọkụkọ ha kwuchaa maka nkwa okwu maka okongwu dibịa n'ụbọchị nke taata burukwana wee bata ọ sị na achọrọ m ka iwere nwayọọ nene vidiyo anụnwa biko were nwayọọ nene vidiyo anụnwa o nwechara ihe ọ kọwasị ihe ndị fake dibịa na-agwa ịbịa na nke ihe ha na-aga emewe ndị mmadụ ido na dibịa zalụgo okwu nyekwa ihe ọ kọwasịcha maka ndị fake pastors ọ ya bụ ije na nke nwekwa ndị ọ kọwasịcha ọ ya bụ kedu afọ ya ọgwụ ma ha hapụ ọgwụ ha ya na maba n'ụka si na ego ụka n'ụka nwekwa ndị si na ụka mabata na omenala si na ego karịrị na omenala na ha ka ha mewe omenala o nwesị ihe ọ kọwasịcha ya bụ ọ bụ na iwetu umeala na-enecha vidiyo ihe aghọtakwana biko na ụmụnna nna sikwa na-etikwa ya ka nkụ biko na-enecha vidiyo m tupu the comment ya maka sometimes the comment unu na-enye na-agbawa obi na-aghọtago maka na ọ bụ na ọ onye jidere obi aka ọ bụ na mgbụghị onye jidere obi m aka werekwa obi umeala were ihu ọma na-aga werekwa eziokwu na-achị were ihu maka na eju na si na ile ọma ka o ji aga n'ogo werekwa ile ọma wee na-aga ya bụrụkwa na eziokwu nju ya bata na efere mba ụwa werekwa eziokwu na-esi Igbo anyị niile biko Igbo bụ Igbo na vidiyo ya biko welu na obi umeala na-enye na-enecha ya ya mụtarịrị ihe na ka ọ dị. Ekene m Igbo mụrụ nze m ọzọ taa nwa bụ eke tata ya mara anyị mma maka na eke kele ihe ọma eke ka nwaanyị aja anụ di eke ka nwoke ji anụ nwaanyị eke ka nwoke ji akpatakwu ezigbote ego bịara mbọsị eke bụ ya bụ ego oyi ego jụrụ oyi ọ na-abụrụ ego ọkụ maka na eke kele ụbọchị agwara m unu isi na ude nwaanyị bụ nwa ude nwoke bụ ego oyibo ọ bụ na m abịa ghọta anyị nwa bụ eke ọzọ ibe mbele abụkwu na amụta iwe ama m na nwatakịrị ka m bụ na-awụ arụ n'awụ mana iwe dị m n'ime dị nnekwu dị too much ana m aza SS power ana m azara ya na nkịtị SS power na-aza ndị mmadụ the reason ji azarịrị nne iwe abụ ndị aja akpọ m SS power bụ ka na-eme na o nwere nchọrọ nkụziri m tata bụ eke maka ndị na-aga be dibịa ndị na-aga be pastọ ụmụnne m na ụmụnna m ajọ m kwuru na mmụta iwe bụ omenala Igbo abịa na ndị dibịa ụmụ ndị na-emebe apụta bịa nweta ogbe kenya akwa red kenya akwa ọcha kenya black kenye kọlọ dị n'iche n'iche onye eje meta bịa nweta ibe a na-akpọ ọkịlị ọsị asịrị oyibo onye nweta bụ nweta 24 nweta ibe a na-akpọ anyị egbe nweta ọjị anyanwụ nrekọta na anyanwụ ọdịda ibe na akụwanụ na ibe a bụ ibe a na-akpọ ọ dị ka bịa be dibịa sị gị na nwere ibe a na-akpọ nwannụ na ọnwa nọ na-abụghị ezigbo ozi ibe niile na-abụ asị ibe niile na-abụ wayo 419 na egwu ananụ na ego imetụ ya mgbalị gị na imeta akwa na-akpọ obi na-abụ na-acha aba nke chala iru n'elu igwe iwe ya nweta bụ 7 na-egekwu ya na-ekwu
unu nweta ibe a na-akpọ chachangolo. Ọ na-enwe anya red, na-enwe anya black. Onye ọbụla ya sị gị gote piece akwa ma ọ bụ na ịchọwa ka ị lụọ ya na mmiri ete gasị ya. Ịchọ ka emeli ga mgbago ịgba m mbọs ka mgbago otu esi eme 419 wayo ka ọ bụ ibebie dibia ma dibia nwere akwa ka ichie that place. O nwere de ọba ahụ lụchara nwere ibe niile agwa ya chen me lụsị ya na nwere ewe ya n'ime. O nwetazie de ibe o nwere something na-adị kpụlụkpụlụ. O nwere ebe a na-akpọ de 10 na-adị kpụlụkpụlụ nyawa ka eji anọ de 10 ịnụchazi anya ịbịazịa ọjụọ gị karava gị egwe afa gị ọjụọ gị onye ebe ka ịbụ igwe onye ebe ịbụ onye bụ o nwere ka ọjụọ gị ma ibu moto ka omechin ka iji ka iveleve nwa abịa ọjụtacha gị ibe niile ahụ obodo sị gị nọda ka ngị na de 10 ibe ahụ dị n'elu ka ngị na-akele ụka na ibe agbalị gị aba nọrọ n'ime rum ahụ 419 onye nwezi de 10 gbalị n'ime anụ ka o ji na kọmand dị ọgbanwa dị n'elu onwezi de ibe abụ ọnụ ogbe ka ọ na-agba na kpopi oyele eji anụ dị ọgwụ o nwere etinye n'ime ya nwere ka ọ pụọ n'ilo ngị na ọ ga nọdụ n'emụnụ ọ na-asị ka ọ na-akụwalị gị nwanne na na-agwa gị ọsị gị kpọọ ya nwannụnụ ịkpọ ya nwannụnụ ọsị gị kpọọ ya nwannụnụ ọzọ ịkpọ ya nwannụnụ ọsị gị kpọọ ya nwannụnụ again ịkpọ ya nwannụnụ mkpọ 7 nye na nwa nọdụ n'ilo za gị ọza gị dị okwu deti na-ekwu n'ime ebe ahụ o debere n'elu deti na-eme kwee ọsị gị na nwannụnụ na-azago gị isi yes n'ọzara gị nwanne na-asị gị kwee ọdụdụ niile ọsị gị na nwannụnụ ọsị gị n'ibe eji agbara gava bụ 20,000 iti aka na akpa inwepụta 20,000 gosi anyị idebe mgbanwe isi gara gị otu a ị mara na ibe na-agbago okwu ahụ bụ onye anọ n'ilo n'onye na kọmand dị 10 n'ilo ebe ahụ ọ bụla igwe na-abaghị igwe dị mmadụ na-abaghị bụ ebuka ịgba ịbata n'ime ụlọ dịtin na-akpọ gị afọ kwee ọsị gị na-abaghị ka ọ kpọrọ ịma mmanụ ọnya nwanọ n'ilo na-ekwu dịtin na akọmand ya na ya dị n'elu o nwere ogologo unu wayo ọsị gị gbata kaikai na dịtin sị kasị bụ isi nye ya kaikai na ụdị ekwuzi okwu iji gbata kaikai ove nwere kaikai nke ọ ndị agụ nwere kaikai debe obere ọsị gị na dịtin si nwunye kwu ya kaikai ọzọ obere ọsị gị na dịtin si kwuru na 5,000 n'ike agụwe n'otu njezu ike nwere 5,000 tinye na 25,000 bife malibia na emi na-esi ebe a na-apụ 40,000 na 50,000 na pụrụ oge na-akpa ọbụna wayo egugo gị ibe ahụ a na-akpọ nwannụnụ na-ekwu okwu bụ mmadụ na-ekwu n'ilo onye na-ekwu ya bụ onye ahụ ịbịara bie ihe ji na-enye anyị n'imi ọ bụna ọbịa ma ọ bụna nke o nwetara peli mpe ire na eme nwara aka debe n'ime ya like this ụdị iru ya na onwe na kọmand Z10 nke na ọ gị nọzi ebe na-eko isi gị na-ekopụ ebe ahụ abụrụ dibia wanye ogulu gị ibi bịa bụ ka agbara gị aba ụgbọelu eji agbaba bụ 2,000 3,000 5,000 ka eji agbara gị aba kpọọ ya wolu gị ebe a na-akpọ ugili ka o wolu gị ugili ka o tuolu gị aba ka ọ gbatalị gị bịa na-eme na ndụ gị ka ọ bụ onye na-awụ ọjị okpo ụtọ ọjị o wụọlụ gị ọjị ọgba gị bịa na-eme n'ezinụlọ gị mana njebe na nke nwannụnụ ibe nwanne na-emegharị gị eche n'elu wayo na egwu unu ibe adị ebe ahụ bụ onye ahụ n'ebe ahụ bụ nye na kọmand dị 10 oko jikwu okwu onye maka na dị 10 bụ ịtachi ọnụ ga-atachi inwezili imi gị a na-ekwu ute sọntịn ha abalị ọ na-ekwuzi n'ime ebe ahụ nye ya eji na-eme kwee n'ime ebe ahụ ụdị ekwu enete nọ ya nwa na-ekwu ibe a bụ wayo na-egwu gị ịpụrụ onye ọzọ abata ahụ unu 20,000 ma onye na-agbụ gịlị si unu nweta 1,000 o ji agbụ gịlị na sekụnd jive ebe na-eme nwannụ na mmadụ na wayo na-egwu ka ọ bụ bịabe fada to pastọ na-abata n'ụlọ ụka ya ọma ọgahụrụ onye bụ mmadụ agba gị onye bụ ị na-abata n'ụlọ ụka ya ozi gị
nke kwụsị ebe ahụ sị gị aba gị bụ Ebuka onye Enugu steeti ka ịbụ nne gị na nna gị na nna gị sere okwu nwanne nyaa na nlọgụ na family nu yesterday na-etulichere ife ọbụla nke na ọ gị mere skep ịba aka n'isi si na this man na ife ọ na-afụ n'ụzọ ife na-eme eme karịa avọ ọwụwa karịa mkpote ọjị wụọ karịa mvụ ọvaze ụdị mmadụ ji avụ ịbịa bịa pastọ ọ na-akpọrọ gị ịbịa pastọ akpọrọ gị fon nọmba gị kọrọ ya nọmba bụ sọlị 08063154749 ọsị ka ọkpọkwa tọkwa ọzọ 08063154749 onye bụla echeki fon ya echeki ife kwụsịrị fon ya o cheki onye bụ dị tipu si na ọnyanwa ọpụta ebe ahụ ọsị ịmala onye mbụ ọsịa mba ọsịa ka mbọsị bịalụ ibidoro bịalụ ụka ọsịa nọ tata ka o bidoro bịalụ ụka ọsị jigola anya ga anụ avụ m bifọ sị na ọ na-abịa na vidio ọ na-eme laịf na nyekwa bịa ụka ya ọsịa na nwere iwe ezie ozibezie ya nọsens 10 maka ọma na oji ego ihe aka a na-akpọ oke ọsanabụ dibia ọbụla ịbịalibia tata ị na-abata n'ime ọ mara onye bụ ọkpọ ga-afa gị ị nọjebe ahụ ọ bụrụ ị chọrọ ndote ole gị dele ka 100 na kwụtụ ọrịa anyị meli ọjị na-abịa ị na-aba ma nna ya chọrọ ngụ gị na ya bịa olili bụ oke ọsanabụ oke anwa ndị pastọ ji eme pastọ oke ọsanabụ ị na-abịa ya bụ ọmụmụ ive bụ mkpa gị ọmụ ive esieli gị ego nya ka na-akpọ oke ọsanabụ akụmịhe bụ unu ka eji alụ ọsanabụ ahụ mana mmụ ive nna gị unu na-ediche ka eji eme den mevin bọs na mma kụzichelu mmeji na-akụziri unu ka eji eme ive niile ahụ achọrọ m ka gwa ya ebe agwụ m sị na 2023 anụ nwaanyị batara ebe a na mụ dịdị Igbo dị n'oyibo ive ọbụla agbagojuru gị anya pastọ mere n'ụlọ ụka ya ka ọ bụ dibia mere si na ọ na-emele gị majik ka ọ taata mụbụ ss pawa mmemele gị mekwa karịa nke onye nwa mere iwe niile abụ wayo 419 pastọ ọbụla mmadụ na-elu 1000 2000 3000 n'ụlọ ụka ya onye ahụ nwere nnukwu oke ite onye ahụ nọ n'otu onye ahụ mere oke ive nna gwu nnukwu na-aghọta ya onwego ndị pastọ na-akpọ m na fon na-asụ na mmadụ adịghị abịa n'ụlọ ụka fa ebe a na-edelebu kelibe a ga-eme kelibe adị ebute oke ite anwa ka mmadụ na-abịa n'ụlọ ụka ọnụ nwere sọntị na-eleti n'ụlọ ụka na ọ chọrọ ebe ya enweta original one ya ụkwụ na-abata na ụlọ ụka ọkwa na-enwetazi editi ndebe ijebe ụka onye ahụ makwa na mmadụ na ndị ụka na-eke ọya ndị ụka na-eke ọya n'ụlọ ụka ba ndị ụka na-eke ọya ọmụnwa na-ekwu ss power na-ekwu ndị ụka na-eke ọya n'ụlọ ụka ibe dị n'ụlọ ụka kịta bụ nweta isi bie nwere isi nweta isi ibie nwere isi ọnya bịa dị n'ụlọ ụka na ụka ọbụla na-ekwu ekwu a na-abịa na-anụ ababa na-anụ abụ ụlọ ụka ekpere onye ahụ na-anụ abịa ife dị ya ss power na-ekwu nwere unu mmale gị ọfụma ife dị ya ndị ụka na-enwe ife a na-akpọ kọmand n'ụlọ ụka ba ndị ụka na-eli oke ọsọ na-abụ ebe anyị ji eme ụka ndị ụka na-enwe oke ite nke ndị ụka ba na-acha na-ele oke ite be na main road onye ụka bịa na-abịa gị na igwe ọbụla gọchagoli oke ite ka ọ n'imezigoli ive ya ma ọ gbaghị gị chanel ya na main road ihe chanel oke ite ahụ na main road ibe dị oke ite eji na-enwe mmadụ maka na oke ite na-ele mmadụ ibe oke ite eji na-enwe mmadụ ebe a na-akpịa bụ ndị be anyị bụ oruru oke ite ka a na-akpọ oruru oke ite abụrụ oke ewele bụ oke ite abụrụ ewele dị iche oke ite dị iche ara agba aka dị iche mmiri aka n'okpoto dị iche
na mmụọ ewele chezi ndị ọzọ ba dịcha iche iche ibe niile adịcha iche iche ife niile anwa dị iche iche. So maka ndị na-emebapụta ụtụtụ asị kaba ji ebute oke ite dị iche. Ibe na-akpọ oke ite bụ oruru ọbịa na bunu ọpịa ibe ọbịa na bunu bịa akpịa bunu bụ nya ọbịa na bunu ọpịasa bunu ọ na-abatakwu na bunu kpa ma na-enwe ebe mmadụ na-atụ ozugbo ozugbo ka ọ na-enwe mmadụ na-abụ onye na-enwe accident n'ibe nwa arịbịa na-enwe n'ibe ọ naghị azụ na mmadụ danalị mmiri nwanne gị nwoke oyive oke ite na-eme. So ibe enwu na-ebute na-akpọ oke ivu nna sị na oke ite ọ bụrụ oke ite ọtọkpa na famili gị mana nwere ebe oke ite bata na famili gị adị agwa na saịdị adị agwa na saịdị anya oke ite bata mana oke ite abatago o nwere ka mmadụ ya agbasịrị gị oke ite sị gị debia dibia nwa ọgbọrọ anwụ bụ dibia. Ndị na-agba oke ite bụ mgbago bịa na-agba oke ite agbachara gị oke ite kpokporo gị oke ite agha gị bụrụ oke ite ahụ na va ma ndebia ebia onye nyegwu gwa gị sị na oke ite a na-ema mbụrete ebia again maka oke ite ahụ na ọ nalịgo oke ite ahụ mmadụ anwụkwa bịa bifo oke ite ahụ na-anọ iwu ka ọ bụ. So onye iluzie mazịalị gị eji eme ọ bụrụ na onyego gị ịchọ ọkụ eji eme ebupụ. So iwu na-akpọ oke ite na onye emere oke ite na onye emere oke ite na onye nke na-agba oke ite nwere onye na-agba oke ite ibe ndị na-abụ asị ibe a na-agba ebe ahụ bụ jọs ewele ahụ na-adaba ọ bụrụ mmadụ niile kwa na-adabalị ọ bụrụ mmadụ niile ka ewele na-adabalị iwere ka mgbọrọ mmadụ ewele na ome onye ngị na-eso onwe ego o nwekwara adị mmadụ tere bịa ebe ahụ onye eme mmadụ ovu mmadụ onwe ego mmadụ na-aba ego ba anago n'iyi ọ bụrụ na ewele ha alụrụ ọlụba na-arụba achọrọ ọgwụ ahụ ma onye arụ ya chọrọ nke agabago mana oke ite ma arụ ga-achọrọ ya ma arụ ga-achọrọ ya bịa ka ibulie mbọsị ibia bulie ozugbo n'oko na-ebido ọrụ chapụchapụ mbọsị anyị bulie ka ọ na-ebido ọrụ mbọsị a na-agba ka ọ na-ebido a na-agba gị na mma gị na-aya ọya ka nwanne gị nwoke na-aya arụ mgbe a na-agbago di ya a na-agba dị ọgwụ onye nwere onye obi dị n'ebe bie na-enwe oke ite ọ bụrụ gị ibe dị n'oke ite wala ọsọ gbafuo. So na nwere onye na-agba oke ite na mgba saịdị a niile ibe a na-agba bụ jos ewele ọka ewele oruru ara agba aka mmiri akọ n'okpoto mmụọ ọgwụ ndị a ka a na-agwọ. O nwere onye dibia dị na saịdị nwere onye na-agba oke ite ebe a na-eme na ya asụ n'oke ite oke ibe abụrụ oke ite ibe a na-akpọ oke ite bụ oruru oke ite abụrụ anya ka na-akpọ ezumezu oke ite abụrụ ezumezu mana ezumezu bata be gị ezumezu bata be gị ya ọkụkọ ekpere wee famili unu na-arụ sụsụ ezumezu bata na famili gị okporo ọkụ wee na famili unu na-arụ ka ọ bụzi iwe ite oke ite na famili gị. Ndị ụka ababa bute data oke ite bụ oke ite ndị ụka vacha na-ele ya na main road ka nna agụ dị n'ụka na nweta isi bie nwere isi onye ss power na-ekwu ite m n'ụtọ na-agwa gị ya na-agwa gị ite m na-evi na-agwa gị ite m n'abalị mmeji na-agwa gị okwu na-agwa gị. Ndị ụka bụ va na chanel ite nkebe na main road ibi itebe dị anwụ ọbara bụ na main road. Ndị chọọchị onye ana ị na-anụ na moto na mụ na ndị si ihu n'ụka na ebe mmadụ 20 something ka ọ taatị mana moto na banwe accident na-abịa na mmadụ na ndị nwụrụ anwụ n'ebe ahụ almost mmadụ 10 mmadụ 20 oke ite pastọ ahụ nwegolo ọbara onide chanel na main road ọvụ nwa bụ ibe na-egbusiche ndị ụka ba na-enwe accident onye bịacha ụka na-anọ nwa accident ọnwụọ ọ dị pastọ nwere gị mezu iwe ọ na-eme ife dị n'ụka bụ nweta isi bịa nwere isi ss power na-ekwe na mekwe na-ekwusi ike onye abụta oke ite ọ ya dị n'ime ụlọ ụka ahụ ọ debekwe na main road ọ pụta ime abalị ọ pụọ na main road gaa lekwe nke dị na main road ahụ ọ pụta ime abalị ọ jee lekwe nke dị n'ụlọ ụka ya ịbata n'ụlọ ụka n'ụlọ nwere ovuru ma anaghị aba n'ụlọ ụka onye na-emesi ụka ike o nwere ovuru ma anaghị aba ndị na-abịa bụ ndị na-abịa bụ ndị onele anya ọbụna ndị a n'isi zuru ọka ka ọ na-edibata n'ụlọ ụka ahụ ọ na-edibata n'ime the room ebe na the room ahụ na-egbu anya ebe anyị avụlele sọnten o nwezi baịbụl tụkwasịcha anya n'elu ka ebe apakịrị baịbụl ibe dị ebe anyị na-apakịrị baịbụl ahụ bụ ọgwụ kọpakịrị baịbụl ebezi na ifile na baịbụl ibusie baịbụl ahụ ma bụ na o nwere bọket ọ debere ebe ahụ nwere okwuchi
o nwere Baịbụl gbanya around Baịbụl arụ otu a ọ pụta ime azọ mechiri ụzọ oyihe Baịbụl niile ahụ ọkwado ọgwụ chọrọ nkwado na ọkwado che nwere Baịbụl kpọkwasị ihe niile mana na amalụ na ụka bụ nweta isi bịa nwere isi ss pọwa na-ekwu m kwuru ụka bụ nweta isi bịa nwere isi ka ọ dị bụ oke ka ọ dị na abụọ ọgwụ ndị ụka ihe na anyị na-anụsị afava na-anụ afava na-asị na onye na-eme nke na-eme nke ọzọ ịmara ka o si kwado onye ụka dị na-arụ onye dibịa dị na-arụ na-ata ahụhụ onye ọbụla dibịa mara agwụ mara onye atagodo ahụhụ ụdị egwutara gị ime ị ga-atagodo afụfụ dibịa nwa onye gosi na dibịa mara gị ị ga-atagodo ahụfụ dibịa atagodo ahụfụ dibịa lulu eyi ịta afụ ịma mfụ dị ka esi na mmadụ eji na-enye gị sọntị na-eri otu akwa dị na pastọ bikọs na ndị pastọ onye ọbụla bụ pastọ bụ onye dibịa mara ọchọkọ mebia na ụka bikọs nọ nke ya ekwu ya nwa diji bikọs of na ego dị n'ụka onye ọya asị na ọka ọ rapụ dibịa amalịa ka ọ baa n'ụlọ ụka na ego dị ke onye ọbụla bụ ego ka onye ọbụla na-achụ nwere onye na-achọ ebe ọ ya agba lọst onye ọbụla bụ ibe ya dị enweta ego ka ọ na-achọ nwere onye chọrọ ka nke efu nwere onye na-edili ka nke efu mana ndị kịta azị bụ onye bụ na dibịa onye osi ebe osi ọbụla ọzụlidewe afịa na omere dibịa onwerozi nke gara agalụ oje akụta bacha ebidoho dibịa oje egote hava ochebe ebe eje ebute ọgwụ like play just 2 weeks anya ji bido detain a month ọ gabago ndị mmadụ abịabago ebie elie wee gbuo ewu gbuwa ọkụ gbuwa evi na-eli oli na-eme onye ahụ ma nchetazi nwanne ya wepụta edobe ebe nwetara ụdị ego ahụ na onwe sọntị na ọnya nwe onwe ndị butechara ọgwụ anya na nwụrụ nwaanyị onwe ndị butechara ọgwụ anya na nwụrụ nwa onwe ndị butechara ọgwụ anwa bana nwunye be ya na-eburu ọgọ nwere oke ite ya ebute oke ite asọrọ gị na ịma nnụ nwaanyị mana ikeche ntị n'ụlọ nwaanyị ịnụ nwaanyị atọ ya nwecha onwe ya tatị ahụ ya nwecha ha ncha niile bikọs na ebe agwụrụ gị na dị ebe abụ ijere bute ive ọ na-enwe onwe gaghị agwa gị na ị ga-anụ nwaanyị ma ịma mmụta nwa ịkachukwu ntị ya egote nwa ngota ogbuo oge ogbuo nwunye gị rapụrụ gị nwa ahụ igotara oive dị n'oke ite ọmụ na-ekwu n'oke ite ihe ebute edobe oke ite nne gị anwụ nna gị anwụ mana ndị nna n'isi be na-aka aka wee o nwere nke nne gị nna ya ga-anwụ nna ya amanwụ nna ya agadigodo ndụ onye ya ebudili ụzọ nwa sef mgbe ahụ ya mara na nna gị elu oge anya ana m abịa ya mara na nna gị eluwele anya ife nna gị bụ na ụka bụ n'obi ka ọ dị enu m ekwe na-ekwusi ike iji na bikọs of na anụ pastọ ka bikọs of na anụ ọnya ijebe bịa ụka bụ n'obi ka ọ dị ihe na ilu n'ụlọ ụka ọbụla ikpele ekpele kpesi ekpele na uche gị agbago gị naba mana ekebe gbasa naba ikpegolu chukwu anyị ji bịara mkpele ikpegolu chukwu ahụ ị na-abịa mkpele ụwa anụnwa anọ kịta onye bụ na-asakwa anya onye bụ na-asa anya maka ibu ijere maka enwere isi gị na-abịa ịga ya na bụ n'isi gị akara aka enwere isi gị gbazuo iwe eji maka eme isokwere n'ọgwụ a na-agba agwụ nye na onye na-ewu ewu na-ayị ego na-etufusi ego ya na-ahụ pastọ nke anaghị afụ ego na-eme ife niile ihe ajụ ese famili onye abụ ọfụma iwu ka ịmara ka famili ya dị ma nya ma ego niile onwe ikebe malụ na onwere onye je bute oke ite bute ọkụ ọgwụ debe bịa agbaghị ya na ego anụnwa nwere nwanne gị nwoke ka nwanne gị nwaanyị ị ga-enyere aka na mbọsọ ọbụla ị ga-enyere nwanne gị nwoke aka ka nwanne gị nwaanyị nwụọ mmadụ na-enwe obi ya bute ọgwụ adebe
ife nwanne ya na-akpa afịa a na-asị na ọkwa nwanne onye dị otu a nwere ego niile ka nwanne ya na-aga otu a mbụsọ ya nyere nwanne ya aka mbụsị aka ọ ga-anwụ nyanwa bụ onye nwe ọgwụ ahụ. Ibe eji akpa ego na dị too much. Ibe eji akpazi ego o dị too much. Ibe eji akpa ego rili nna ilu na enu 20 lu na enu 30 na wandụ m ka ya alarị larị na room na nke na ala room na atọ na ovuru m ka eji na-edi ka azava niile ahụ ibe niile ahụ bụ nwụrụcha o nwere nke etinyere gị n'imi ị na-ana bụ eji egote ebe akpati donye gị na ịnaba ibe niile akụ niile ahụ ịkpalụ n'ụwa anago n'iyi. Ịmakwana ụlọ onye na-eji ebute oke ite kpọọ ego niile ọ ga-akpa kpasị anya ọ nọsịa ndụ nwụọ na famili niile otu onye ọkpala ego na famili niile as a whole nwere ya kpata 5 naira again ego ọkpala bụ ego a na-akpa ego ụmụnna niile ọkpala ego famili niile maka afọ njọ ka o ji nwere aka famili niile nwere kpala ego onye akpasi ego ahụ ịbịa na famili onye anwa agwado n'ọsọsọ sisi dama na kpasịrị ego na famili nwere ya kpatara ego again. Ọ bụrụ ive mmadụ na-etinye ụmụnne ya n'afọ na-ete famili ya n'afọ itinye na-akpa ego ị na-akpa ego onwere ego kasị onwere ego amalụ na ego na-ezuru ezu anyị malụ na ego na-ezuru ezu onwere ego kacha obule ewele ka nwere ị na-ama na-eji ya ewele ga anwa na ewele rapụ ewele mgbe ewele a na-alụ ọlụ a na-edi na ewele eji na-alụ ọlụ o eme gị rụta une lụta ahụ na enu ọzọ mana olu data na onye mere gị ka inwe ego too much onye eji na-eme gị na-enweta ebe ego ma njere akọ gị ma nwe nkeri nna ego ewele anụ nwe na-agbọ ego ya na dịka ego mmiri ọ bata o juo oyi ijile lụta sọntịn ihe eji alụta ego adị ma ndị na-eme ka ị na-enweta ego steady but every month ọbụla ihe eji na-enweta ụdị ego na-atụrụ anya mana nwa ndị na-ede ezulu onye azụ ka ebute oke ite obute oruru ive ụwa nwa ọbụla nwere nwayọ ọmụ beses pọl na onye ọbụla nwere nwayọ maka na mgbe o yi elu mgbe o ji elu onye gbacha ọrapụ akpụkwe onye gbata ọgbabala ibi. Ndị dibia kịta bụzi onye ebutezi ọgwụ ma emene dibia onye agazi ebutezi alụsị ma emene dibia obotu ahụ ka nna nna anyị ji nwee mee dibia ihe nna ajụ obotu ahụ ka nna nna anyị ba ji nwee mee dibia obotu ahụ ka nne nna anyị ba ji nwee mee dibia onye agbala n'obodo na-ebute alụsị na-ebute ọgwụ agwụ mere gị dibia ebunye gị ego agwụ mere gị dibia ji ebunye gị ego ma ọ bụ na taịm gị eluwo ọ bụ na-ekpelide olive na-ekpegode ekpele bụ nwere nwaanyị bunye gị ego mgbe ahụ ị chọrọ makịta bụ onye bido dibia na onye bute alụsị ọnụ na nwa dibia butere alụsị a na-akpọ otu ijanjam ụjọ ọchọ ibe na-ebute otu ijanjam onye bute ọnụ na nwere alụsị a na-akpọ kenken ụlọ ebute ọnụ na-akpọ nke ebute onye na-ade mmụọrịa niile kọ na-ekola ahụ edebere ụmụnne ya niile kọ na-ekola ahụ edebere onye na-eme mmadụ pụta nwa ụmụnna n'anya bụ na ofu mmadụ na-agba ajọ ọgwụ ụmụnna ndị na-agụpụ onwe gụpụ onye ahụ na famili ka iwe metara ya egbu n'ebe ka iwe metara ya nwere aka mmụazị ndị ọzọ ajọ ọgwụ a na-agwazi na-adị too much ọgwụ na-ebutezi na-adị too much ụka bụ ọgwụ ka ba na-agwọ bụ ndị ụka onye ụka ọbụla sị na ọ dị agwọ ọgwụ na-adịrị m even bọs onye ụka ọbụla dị asị na ọ dị agwọ ọgwụ ndị lelugi ya na-alụsọzi aka na-alụsị na asịsị o ji mebe pastọ na okebegebe dibịa si ya meeli ọgwụ ka o jiri na-afụ ụzọ ka ọnya meeli ọgwụ ka o jiri ka kọstọmas na-abịa ibe niile na ndị ụka niile anyị na-anụsị abụọ bụ ndị nọ n'otu ndị ogwu ego ndị ọgwụ ndị oke ite vọnwa ka ị na-afụsị ị na-afụ ma onye nke na-eji ebulu alụsị bulu tụfuo ọgwụ gbalụsọ bulu tụfuo alụsị ndị na-abụ na ị na-etofu ibe ahụ bụ na emesịa
ọbụna ọkachago na ọnwụgo ndị be ndị agha fal resọt famili ka ọ na-ekotara afọ edebere ọ famili a na nwere ọbụrụ mbọsị egbuela akpụ ka akpụ ji ele ọbụrụ mbọsị egbuela akpụ ka akpụ ji ele ọ famili ka ọ na-ekotara afọ edebere bikọ na abaghị na dibia gwara ọzọ mana ọzọ gburu dibia gwara ọzọ mana ọzọ gburu dibia na aka ịmara nke na ịmara nke ọzọ ka ị gara ya nweta ọgwụ eji ebu alụsị ka ị gara nweta ọgwụ eji ebu alụsị filie na nwere ọgwụ eji ebu alụsị buru alụsị tuvu ọ mgbe kachalize ụmụazị gị niile ka ị na-emere gịnị ka ị na-ekotara afọ edewere ụmụazị gị niile ka ị na-ekotara afọ edewere na-echenu this video na-echenu video a unu agwara m nso unu vue na-eten ịgbagojuru unu anya pastọ mere ka ọ bụ ndị dibịa mere gbana m mmemme karịa onye anwa melie bikos n'ihe niile a na-eme bụ wayo ka ọ bụ ọ 419 ọmụ besespọl na-ekwu 419 ka ha na-alụ ọ na-skam ndị Igbo na ndị Igbo ego bụ ndị pastọ ma ndị dibịa nwatakịrị tasị ahụ tata 2 million naira na narị 1.5 million naira sị na agụlụ ite oyide 500,000 olukwe ya dị ebe na-ebe eke n'ebe ebe na agụlụ nke onwere enwe ị na-alụ n'elu na-alụ na mmụazị na-agwụla ọgwụ ị na-apịla akpịlị na-emelibi na nwere ya na-aga n'iru ma nke na ọ ga na-aga n'iru na-anakọba nke ba nwere enwe emezi mmadụ nwere obu ya emechọchọtazi n'ovu nna mmụazị afọ one by one ọmụnwa besespọl na-ekwu onye nọ n'ụmụ malị m unu afụgo na ama m na unu na-enecha n'anya bụ vidiyo maka na mgbe mgbọsị gburugburu na asị na anụ gbawa ajọ ọsọ dị nta gbawa ya ajọ egbe biko na ụmụnna asị m nwanne anyị nwoke anụnwa asị m okwute nke ọma anyị ekene ya okwutekwanụ nke omekwanụ nke na-abụghị nke anyị wee na-ewetakwara unu ka o nwere anya unu fọlọkwa wele ntị unu wee nene wee makwa na ike dị mana ike ka ike bụ Jizọs Kraịst bụrụkwa nna anyị bụ Chukwu dị n'eluigwe nke atọ ọgbọgọdị ya na akpụ na ala nyenwa bụ ike karịsịrị ike niile maka ya ji onye wetara unu ozi maka ndị na-asị na ha na-eje na-emere ha nke maka ị na-eje na nke dibịa ụmụ ihe a nwoke nwanne anyị nwoke gochachita n'ihi na-egi ya ije mana onye ahụ abụghị ya na-ejekwa nna nke pastọ eme gị ụmụ ihe nwanne anyị nwoke gochara na vidiyo anụnwa ama m na ya bụ ihe ya ewute gị maka na ọ bụrụ na-echahụ vidiyo anyị jee egwue gị wayo unu ewere aka unu fụ ma nwekwa ihe ọzọ nche ekwu maka ndị na-aga ha na-enecha vidiyo ha sị m sendị nọmba ụfọdụ na-ese ndị ọbụna ụfọdụ nọmba ọkwa nna m afọ na like ka ije na peji onye gị na na-aba akpa maka nọmba ọbụla nsendị adị m sure nọ nọmba nyere na biko ịkọnetị onye ahụ kpọọ ya na WhatsApp call gị na na-aba akpa ka ọjọọ n'ụbọchị ọzọ.